ụmụnne m aga m egbukele ugbo m jiri bịa na nkenke n'ihi na o nwere otu o si adagacha na ntị biko ka ya wụkwa maka ndị torolo eto eji m Chineke ya ọ na aga m akpọta ụfọdụ okwu aha dịka aha ha si daa anọ m otu nwoke akpọ m na fon ụmụnne m 3 months ago ka ọ kpọrọ m kọla wee besara m akwa kọọrọ m ihe na-akpagbu ya na otu o si na-akpagbu ya na ya alụọla nwaanyị na nwunye ya mafu na nwunye wụ mmemme nwunye wụ ọnụọgụ ekete ijari ala na nwunye na ọ wụ mịnọmịnọ nwunye setịrị na nwunye kwụ not only na ọ mara mma na nwunye ma eshiri na nwunye na ọ wụ very neat woman na nwunye na-edozi ụlọ na nwunye nwere respect na nwunye na-akwado ụlọ na nwunye dị supportive mana enwere ihe ya na-agabiga na enwere ihe nwere ike ịgwata na nwunye emeghala just na this particular ihe ya na-aga kọrọ m na ihe nwunye wụ not perfect and 100%. Mana ihe na nwunye this particular thing ọ na-eme ọ continue na-eme ya na ọ ga-eme ya nwa affect mekwe marriage ha mekwe ya onwe ya affect na biko nwa mba nnọọ m si ade m nwaga n'ihu ka m nọ na ihe ọwụ na-eme ekelekwara na m gị pụtara ngana too nwunye nga n'ọdị ya kwukwe nọ too ya nwunye tiri shuga n'ọnụ ya agbụbịa chewa ya sị nwa mba nnọọ na nwunye na-anaga too much na nwunye ya na-anaga na ọ naghị anaga na elejighị ya anya ọ naghị anaga na ọhụghị ego ji na ya na ego awụ problem ya na ya na-ete care of nwunye not only na nwunye ya mara mma na ya nwa nwa nwoke na ya ezuru ezu ya esokwe n'egwu na ya na nwunye na-aga like this anya na-ele ha mana nwunye pụta n'ụkọtọ ọbụla every morning nwunye tete n'ụra nwunye ya ga-echọ ihe na-enweghị isi every time ọ na-efili insecure na every time nwunye na-efili na ọpụpụ n'ugbo ya na-apụ na business n'ugbo ya na-aga ime ọpụtụ ya pụje na-aga ịchọ ego ya gaje na shop ya na ihe ya na ebe ahụ arụgawo ikekwe ụmụ nwaanyị ọzọ ga-akpụrụ ya ma ya aka ọnya gburu na naanị ihe ga-eme nwunye ya dị very happy ma o werere otu n'ugbo ya na ọgba ya na-akpa were na-agaghị ego ebe niile o were kamera mount ọ na-ahụ ya connect to phone ya na-ahụ ya every 24 hours na-ele ya 24 hours n'ihe ihe fidiri ga-eme nwunye obiọma na nwunye na nag enwebeghị ya pụtara otu esi ka ya pụta n'ọkụtụ ṅụrụ tii ọkụ gawa shop nwunye na-aga hụ agwa ya 1 or 2 na ele ya jiri ikwu n'ọkụta na enweghị ihe notisiri last night ọ lọtara mana ya just reserve ya na-asị kacha ihu ka ya jụọ ya na onye nwe perfume ahụ shige na ahụ n'abalị question after question after question na-eyipụ efe na ahụ ya otu igbu ana before nwunye ya chịrị akwachiga na machine nwunye ga-eshitụcha shito ma boxers ọ nọrọ nga ọ na-eshito ya enweta eshiri gafe okwuo ya anya mgbe ụfọdụ bịa n'ihu ya fefere na-eshito the boxers o shitoga the boxers o shi otu ekwuo ya anya move before ga chiga ya na machine na ya wụghị onye jangolova na ya ezuru ezu ka ya mere ya shiri ike n'elu bed and nwunye ya na ọ match na ihe na nwunye ya wụ na ọwụ 5 and 6 na ha dị perfect compatible in everything mana ọ na-ezuru nwunye every time nwunye na-efili na ya pụ na ya chọla nwaanyị ọzọ and ọkọdọ bidoro rewa ihe ọ gara regide ya mgbe ụfọdụ nwunye ga-akpọlite n'ime abalị na ya rụrụ nro na ejiri ọhụụ na ya jọsụrụ ji ekpupere meseji na ejikwere hụ nwa agbọghọbịa mara mma dị tọọlụ dị ọcha nwere ukwu onye ahụ ojikwe paakị the lady ojikwe agafeje ya paakị ya buru moto ya kwụsị jụọ the lady how are you the lady abaiga ya na ya were eziokwu na nro ahụ na-achụ ya chụgide ya na ọ manọta nro na-esheme etu ga-egide ha okwọrọ dị ga disappear na ihe eji na-agwa na ọ sachi onwe na nro ya na-eme izaida na o mee na ọ na-aga ememe na obidaghala ebe 1 kwalite ebido kọwa ihe n'ugbo na ọ ga-akọgide ya ka ọ tara na ọ ga-enọ na nga ọ na-akọ ya rahụ ụra na mgbe ụfọdụ otu ya na nwunye ga-ejikere banye na bathroom ka ha ga-asa ahụ na ha ga-asacha ahụ ya saa ahụ ọfụma nwunye kwa sakwa ahụ n'ihi na nwunye na ọ wee very neat lady na ha bazienu n'ime ụlọ ka ha ga gwucharatụ n'ihi na mgbe ụmụaka alakpukwele na chịkwule ha na room ha na ihe ọzọ nwunye ga-eme at that moment ọ kpalite ogirishi ebulite gbole ya n'ihi na nwunye ma handle ya wee kama ọ ga-ebido emume ihe ọ maara eme na nwaanyị nọ ga just were detin shitu ya n'ime o shitụghala ya n'ime gbuo ya anya
ihe ọzọ ga-ajụ ya wụ na gbola nọ n'okpu ihe na oshi gị ikpu nwaanyị ọzọ ikpu nwaanyị ọzọ na-ele nwaanyị ọma ya gere n'ikpu ya ọsọkwu obidoghala na steji n'ugba bidoghala like this na ihe ọwa jụọ oyi gawo ya ọlaghachakwa back to ọjọọ ya kwa ihe ya kwuru na ihe awụrụ original erection na kwesịrị ịjụ oyi by now. That means ọ gara migrate somewhere. Na-ebido nga ọta ka ọ ga-ekwu nga ahụ ihe a na-eme ahịa ya just shere duve lakpuru ọsọ ya ekwuru ya ekwu na ọ maara ya ọfụma na ọ ma how active before na ọ bụrụ before ya na-ekwugodo ihe ga-akwụkwọ gbigbigbim na ihe o jiri deal like this because na ọ daa na ọ gara anya ọsọ ngwa ya na nwaanyị mba nọ ya sị na ihe awụghị ihe ọchị na ihe awụ ihe ọchị na magalachi nne m biko every time nwunye na-esi feel so insecure okwu ekwulekwucha m si ya ị ga-use kwe that same measure ya ka ị ga-eji control ya mana any day ọ pụtara that day ka ọ ka dị ya ga-ejụwa so what do you mean? Are you not going to tackle me there? Yeah, John, so what do you mean? Guess ya no mage. The reason on I wanna go ya gba ya nkịtị na-atụpụrụ ya ọnụ. No, because Chineke bi n'eluigwe mana ịdị innocent of ihe niile ọ na-agụ. Gị when ị na-notice na each time any morning ọ pụtara kọwa ihe a na-agba ya n'ọnụ na-eme gị exist. Isi ahụ na-akọkọ ọcha. Na irute na shop ṅụ na Chineke na-ewepụtakarị one beautiful customer na-eji brightness zụọ ahịa gbasị ya nkata calmly and na that customer that female customer na-azụ na Chineke na ya wanting God na-efe elube iji kasie ya obi for ihe na-agabiga n'aka ya na ya naghị dị bothered because ọ takọlọcha anya na God na-ewetara ya female customers ndị ji ego one and ndị dị communicative ndị dị bright na smile ndị na chat ma ha na-azụ ya ahịa so any morning ọ na-anaga na ya anaghị like ya so igoro gị gwa ya ote ụmụnne m dị ma na-agba nkịtị for some time so nwaanyị mba nọ ka m leme enyodele okwu nga ka m ledele ihe ọ ga-awụ ụmụnne m ọ ya ka ọ bịara n'abalị ụnyaahụ si m nwaanyị mba nọ m za na ewu kii nwaanyị mba nọ m sị ya so ụnụ m ọnwa ọnụ ọnụ nwa ụmụ nwaanyị ọnụ m ọnwa ọnụ na mmakwa ya gara mee ihe m kwuru na ya na-enotice na kemgbe 2 weeks na nwunye ya anagabe onwe ihe dị ka false accusation ka ọ na-alọta ọsọ perfume ọnụ goshi perfume ọ ibe shitowa boxers ọkọtụ onye ha leti ọkụ ihe ya pụọ ihe nwunye na-asị ya success ka ndị shere mma bịa zụọ ahịa ha fọ iwu ndị ọchọnga n'oku ha bịakwute na a na-azụ ahịa na ihe nwunye na-agwa ya n'ọkọtụ ya pụọ sị ya success ya jụọ esi success na ọ naanị success na nlekwene ka ọsị ya ihe ahụ ịchọghị ị ga-enweta ya success I said success sweetheart success ahịa ọma ọ sị ya pụọ ya sị nọkwa nwaanyị mba nọ na nwa ihe ka nwaanyị kwuru ọrụ ọrụ ka ọwụ ihe ka ọ gịnị na kemgbe 3 weeks na imụlụ ya jụọla oyi ọ nwekwa time ishito boxers ya ọ nakwa ajụ ya perfume asịkwa ọ naghị asị ya n'anya na ọ gbanwee na nwaanyị mba nọ na m thank you ụmụnne m o so na ihe butere m nga na ụfọdụ ụmụ nwoke ga na-agabiga this thing gị wụrụ nwaanyị lege m ikekwe ihe na nwaanyị nụ mega enwere otu ị na-eshi eme ịbịara gị ishito boxers dị ṅụ ịbịa gị ile fon ya eme gị ile fe perfume ishi gị n'ahụ eme gị ile otu o shiri ogene ha bọchị nwa ya keta ụkwa ga-esi ihe na-awụda otu n'oshi nwa ya ọrụ ka enwere ebe ọ gara ga gbasha na ihe na-awụda otu n'oshi eme na kwantiti na o reliziri na ọwụ ha otu mgbe nọma na ọwụ na o nwere ebe ọ kụbiri ya ọnụ gị kọrọ ihe gbago elu gị kọrọ gbatuo marakwa amara na ote na ugbu a nwoke ashi dị worried ọkwa ote dị gị shi na dị worried madam nwaanyị ibe m enwe ihe ụnụ na-enwe ihe ịnidiri ịghọta gị hụ ụmụ nwoke enwere ụmụ nwoke na-eshi anụ mgbe ha na ụmụ nwoke ibe ha nọkọtara somewhere ụmụ nwoke gada somewhere ha nwere ike ịnọgide nga ha ga-ama na time agala before mara oge aga ya lọtazie gị ichewe echiche nga agbawa njọ let your husband breathe marriage is a long journey ịchọwa ihe a na-aga enye gị obiọma tatin ga-anapụga gị joy gị na-etunye na phone ihu itude ya gị feel ya na o nwere ka o delete ele gị tunye na perfume ya gị tunye nwa aka akpa efe niile ka ile menwe ihe ị ga-amachata gị shito efe ya ọrụ ma gị shito boxers ugbu a na this man nwunye na-eshitochakwu shito ma gbola ebe o girishi si na o shiri ikpu nwaanyị onye ọzọ bụ nwa enwere otu ishi na-akpa otu gị nwa madam lege m anya nne m ọma
let your husband breathe. Marriage is a long journey. Ihe unu lụga ihe gịnị abụọ lụga di na nwunye. Ọ na-anọ na prison of each other. Ihe unu nọ na marriage, beautiful marriage. Beautiful marriage. Etu na ihe na-emeghị ha exist. Itu onye tute ekwensu. Ebido gbawa picture na-emeghị ha exist n'ishi ṅụ. Be freely in your marriage. Ọsọgodo na di na nwara amafe. Azụgodo na ọnụ na-agote ụmụ nwa agbọghọbịa na-esoje ṅụ na ha achọghị ịma. Let God free your mind. Stay peacefully in your marriage. Free your mind. Marry your handsome husband without echiche, without feeling insecure, without imagining things that are not happening anywhere. I am smabia go run ụmụnne m. Lerukwa anya ma ihe na nwoke na-akwa na nwoke na bere bekwute mma. Tinga nwoke ote onwe isi emeghe ote. Ọ kwọta oshi na complain. Ngwere ka onwere onye ọkọsawara, onwe na onwe onye ọkọsawara oriwekwula eri na ahụ. Nwanyị ọma kwọshịtụ biko, kwọshị. I am smabia go run ụmụnne m. Do the run.